ihe anyị na-agọrọ ọfọ n'ara abụ ndị niile akwụ na ya ṅụ mmiri towe iko ahụ awa afọ kwafa maka na ọ kara ha mma na ha apụrụ apụ ana m ekpere onye asị gị kpebere onye iro gị ekpere ana m ekpere gị ekpere ọnwụ ka ị ya nwee pụọ n'ụzọ ama m ụdị ekpere ga-eji ji na ekpere onye iro m ọ bụrụ na ekpere ekpere ka ọ dị ndụ mkpere ekpere ka ọ dị ndụ ka o were gbuo agbam nke o gbufọrọ ma ọ bụrụkwa ọgwụ na ọ na-eru unu I'm not like a video here and I you know the complete full gist and complete video. You have a video one night okay and I'm on NATO on your be ezuku. Uncle look a lot of things surrounding the new year and everything about an name. And we commenting for my live video, no my video ne premiere or 2 days ago called yesterday. From that comment somebody was saying on what the Igbo na I got a gullible people in Kanamanka. Mana, only nekwi hano so kwase mad happy new year. A lot of people mana Igbo with their own calendar in use. Enwe Igbo calendar. Mani he this man kukwali yoku na video ndim emebi ihe emebe. Subendi na emia. Subendi na emia as much as ni can practice Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday can practice here. Na practice we ke ore afonko. Then why not stop using nka? If you ever fall into the use ke ore afonko for market instead of using 7 days a week. In our argument, there are some things here for just so bankite. And when the ban up or force libya. Nangota, and well ndina new year, when dinner new year. Like somebody like me, and I quote them na Christmas. When the man from a Christmas decoration. Ever since some matter about Santa Claus, all those things, I don't do it. Man, I still believe na Christmas name exist. I name me a case here. Man, no design na balloon or gift to go osisi any design nka another me because I'm the rituals that is attached to it. You go. Should I come and be criticizing them? No, mbonye jitete bo toto ya. Mbonye jitete makine bo toto ya. So we could get into video online okay post to regarding the Igbo name and Kahana reme and also Igbo Igbo mali ha imala there are some things so ya be fukene Igbo ankete there are some things here kwetenia wanki ya kwetenia so we could do ka gba bi oso no boss nketa ata mana no the complete video go the one. Chefo ọbụzọ na-enwe iro agụpụ ụzọ agụpụ ọnụ ara agụpụ ụzọ ọnụ akwụrụ chefo na chiara efolu ugo njọ chefo Igbo bụ Igbo chefo ni o anyị agbakwa arọ nwa na ara nwa na-ekwu okwu ya na ya agbụgbụkwa arọ ahụ maka ndị niile na-arọ nrọ ndị niile na-ekwu okwu ọjọọ ndị niile na-ekwutọ mmadụ ibeve ndị niile na-akọcha mmadụ ibe ha ndị niile na-ekwutọ mmadụ ibe ha ndị niile ọ na-agụ ka mmadụ ibe ha ghara ịdị ndụ na chefo ndị niile buru anyị n'obi na anyị ga-anwụ n'arọ gara aga chefo anyị adịkwa ndụ omee n'izuzu Chukwu bụ ife ga-eme n'izu mmadụ ama mme ihe mmadụ na-ezu ọ na-ezu ka mmadụ mana ọ na-abụ Chukwu gbaa izu nke ya efu na izu Chukwu gbara na adị isha ya ka eji aba mmadụ n'izu Chukwu ka mma na atụmatụ ahụ onye iro na-atụ maka anyị na-arọ gara aga anyị abatala ọzọ na arọ abụ anyị batara n'ime ya arọ anụnwa anyị batara ga-abụ arọ ọnwụ na mfunaka ndị iro anyị ọ dịghị ebere ọbụla nwụrụ n'arọ a maka onye ọbụla bụ onye iro maka na onye mụrụ onye iro ya zere na ihe anyị na-agọrọ ọfọ n'ime arọ nke anyị barị taa na arọ adụdụrụ ụkwụ ọbụ ọ sịrị ị ga-adị ndụ onye agha dịkwa ndụ ọ sịrị ị ga-aga n'iru onye agha gakwa n'iru ọ fụrụ gị nwee ọṅụ ihe ọṅụ mekwere ya ọ fụrụ gị nwee udo chịkwa na ndụ ya ọ fụrụ gị aṅụrị ihe na-egbu ya ka mmanya ihe ọṅụ gbugwekwa ya ka mmanya na ihe anyị na-agọ n'ọfọ n'arọ nke efere abalị taata bụ malitere ọnwa nke mbụ n'arọ n'ụbọchị nke mbụ nke akpọrọ Jenụwarị 1 na emume nke ndị ọrụ oyibo anyị nọ n'enu ya na anyị na-asị ọ sịra nwa gị ya adị nwa nke ya ga-adịrị ya ọ sịra nwa gị aga adị nwa gị ga-adị nwa nke ya funarịkwa ya
ọzụrụ akụ gị ga-abawanye akụ nke ya bawanye kwe ọzụrụ akụ nke gị ama mbawanye ya gbarakwa akụ na akụ gị ya bawanye ọzụrụ ị ga-adị ndụ ya lekwa ndụ dịba ọzụrụ ndụ gị ama ndị ị ga-adị mana ọ ga-anwụrụ anyị ọnwụ ihe anyị na-agọrọ ụfọdụ arọ nke abụọ ọfa anyị na-aga ọba afọ anyị ji ekwu okwu n'isi ndị niile chiere anyị ajọ ihe na-arọ gara aga na arọ nke anyị pụtara ajọ ihe niile abụ ichere mgbe ọ bụla Chukwu mere anyị adị ndụ wepụta n'ara ihe niile ahụ ichere ọ ga-emezukọcha n'isi gị ihe ọbụla mmadụ chere nwa gị na mbata ụlọ krismas a dịka a ka nọ na-agba n'uhie ihe ọbụla mmadụ chere nwa gị ya mekwa anwụ ya ọ chere nwa gị mma kpọkwa ya iru ọ chere nwa gị njọ kpọkwa ya iru ọrụ na gị chere ya mmadụ ichere mmadụ mma ga-akpọ gị iru ichere mmadụ njọ ga-akpọ gị iru iko ọbụla onye ji ama si ure makwarịa na chefogo mgbịrịgba ama na ụzọ dị egwu otu a ka ọ dị na ọkwa ọdụ na-agba ọkwa ọdụ na-egbo na-eficha imi mana ebe ọbụla ịfụrụ ọdụ dalụ dịka ebe a mara imi na ebe ọbụla a mara imi na ntị ga-anụrịrị ya ya bụ na chefonu ndị ọbụla ndị egede ndị ichie ndị kwere obodo ndị kwere ngwuru ndị buru ụzọ were gbaba arọ anyị na-asị o na ara abụ anyị batara ara anya agbu anyị ara anya afụgbu anyị ga-anọ kwa arọ ọzọ apụtakwa kwa arọ na anyị nọ n'ile eme mmemme dị ya kwa arọ na anyị ga-anọkwa ya ihe ọbụla ga-apụtara ara abụ ihe ọma ga-akpọ mụ na gị na-abụ iru ihe ọbụla ga-apụtara ara abụ ọganiru ọ ga-agbakwa mụ na gị na-abụ iru ihe ọbụla ga-apụtara ara abụ ajọ ihe anyị ama nkwudo nke a ihe ọbụla bụ ihe ga-apụtara ara abụ ajọ ihe anyị ama nkwudokwa nke a ụmụ anya ya ekwudi ya agbụrụ anya ya ekwudi ya Chukwu okwu eziokwu ndị ọbụla ndị egede okwu eziokwu eze anọ nwa ṅụrụ mmadụ okwu eziokwu ọkụrụnkwu jebe agụgụ m okwu eziokwu na nnadị ekwu ewi m okwu eziokwu bụ nna m ochie anyị na-agụ ndị ichie were eze ezede ọha okwu eziokwu ndị ọbụla ekwe ndị nna ochie okwu eziokwu ihe ọ bụla onye si ka o mee anyị ya mekwa anwụ ya mee ezinụlọ ya onye sịrị ọja emere anyị mma mekwara ya mee ezinụlọ ya anyị na-amapụrụ ndị ichie ọdụ mụọ mmanụ n'obodo anyị zoro ụkwụ were aga ọfọ anyị na-asụ ihe ọma mekwe n'obodo a ihe niile ma ọ bụ ndị na-anakọ ndị mmadụ ihe n'ike ndị ọtaka ololo anyị si nke ọbụla ha tara n'ime ara ka ọ kpafarakwa ha n'eze ka ọ garakwa ikwe olilo ka a bụrụ ụkwụ ha n'ọnụ ka ọ tọkwa ha n'ọnụ Chukwu okwu eziokwu anyị afụpụrụ n'opio eyo nọ na nwa ndetuji ọdọ were nke nna ya kwụ ụgwọ ọbụla ya emeghị bịa ebe ịdị na asa anyị si o iko onye jiri masị nwekwara ya marị ya ihe ọma bịa kwụrụ aka ndị ogologo bịa kwụrụ aka ogologo bịa kwụrụ aka ịfụna ya bịa kwụrụ aka taata bụ ọnwa nke mbụ n'ọnwa ndị oyibo anyị kpọrọ n'uhie anyị na-azụ n'uhie kwụrụ aka ọma anyị a na-achụ arọ ihe nji a na-achụ arọ bụ na ije chụba arọ nke ochie arọ nke ọfọ ya ga-abanye ha afọ a ije na-achụ arọ nke ochie na ị na-achụ ya achụ arọ nke ọfọ ga-agba gị ụgwọ maka na arọ nke ọfọ ga-eji gbakwa ọrụ ochie ga-agba arọ ọfọ na ide emekwa appreciate na ndụ enyekwara gị na onwekwa ihe ijiri eme na akụrụba nke o nyere gị n'arọ gara aga onwekwa ihe iji eme arụ ike ahụ o nyekwara gị n'arọ gara aga na onwekwa ike na nwukwa na ihe mere ebe na ebere chụbịa alaba ya bụ nke ihe na-abanye bụ arọ ọfọ arọ ochie ruo gbazie ya imekwara na onye ihe ọma ya kpatara ara achụ ihe a na-eme iru eke na arọ a n'aka na-akpọ ara agba aka eke na ara a ikelesi ara a iwere egwu ya gwakwa arọ nke ọfọ a na-abatanụ ka arọ ọfọ anụnwa ya mekwara gị mma ya bụ anyị na-asị arọ ọfọ anyị batara bịa kwụrụ aka arọ ọfọ bịa kwụrụ aka arọ ochie kwakwa aka na-etoghị ochie na ọfụ arọ eme onwe ya na ọfụrọm ochie ka eji nweta ọfụ onye nwee ode nwee nu onye ji ama 5 naira 10 naira na ọya ama ya anyị sị ihe ọma bịakwa kwụrụ aka ndị ogologo bịakwa kwụrụ aka ọganiru bịa kwụrụ aka eji ana akara ekwe egbu na yesu ọmụoke ọmụ ya bịa kwụrụ aka ihe akwakọ ihe nwe bịa kwụrụ aka udo tụrụ atọ bịakwa kwụrụ aka mana ndị niile na-agba igbo mgba na efu onye anyị kwuru bụ anyị kwuru sio na ọfọ na-agọ nga mgbe niile n'isi ndị igbo bụ na ndị niile a na-eme igbo na igbo bụ egbo ka edo ya waa na ya na-agọrọ ụfọdụ isi ụmụ igbo n'ụbọchị nke tata n'isi ụtụtụ ataba arọ ụvọ Chineke biko doo mee ndị ire anyị ọ dị mfe ekwe mbuni mgbe aha na-ele anyị anya ka ndị ha ga-eme ka ofe nkụpụ ka o ruo mgbe aha ka anyị ghọọ ha ofe ụrị ka anyị ghọrọ ha ofe ya ji ekwe ha oriri ka anyị ghọrọ ha ofe onugbu aja ama ama ka ha were mara na onwere ihe dị iche na 1 na 1 million 5 na onye na-abịa be mmadụ abịakwute ya ọgụ na onye na-achọ ka ọ bịa kpochapụ obodo ka ọ chụpụ obodo ị na-achụpụ obodo ime ihe obodo ji wee biri ihe niile na Igbo ji biri bịakwanio anyị were na mmiri wee jee nwunye onye niile bụ ọkụ na-enwu n'ala Igbo ihe abụ ọkụ na-enwu n'ala Igbo nsogbu dị n'ala Igbo ma ndị niile abụ ndị bụ nsogbu a n'ala Igbo anyị na-asị mmiri hụrụ ukwe ho ahụ abụọkwa ahụ a na-ete ya ude
ihe anyị na-agọrọ ọfọ n'ara abụ ndị niile akwụ na ya ṅụ mmiri towe iko ahụ awa afọ kwafa maka na ọ kara ha mma na ha apụrụ apụ ana m ekpere onye asị gị kpebere onye iro gị ekpere ana m ekpere gị ekpere ọnwụ ka ị ya nwee pụọ n'ụzọ ama m ụdị ekpere ga-eji iji na ekpere onye iro m ọ bụrụ na ekpere ekpere ka ọ dị ndụ mkpere ekpere ka ọ dị ndụ ka o were gbuo agba m nke o gbufọrọ ma ọ bụrụkwa ọgwụ na ọ na-eru unu ọ bụrụ eziokwu a gwakwara gị na gị na-ekwe winchi ya nga ekwekwara ka o biri o ga-enyekwana ohere ka o biri ọfọ ka anyị na-agụ n'iwu n'ụbọchị nke tata ihe ọma ka anyị na-egbu nzu anyị na-egbu ụbọchị tata nzu ọma anyị na-egbu ụbọchị tata bụ Jenụwarị 1 anyị na-egbu ya nzu ọma wee na-azụra tata bụ Jenụwarị 1 Chukwu oke abịa ma ihe niile anyị nwelụ ụmụ anyị ihe ọkụ anyị ihe akụakụ ihe enwe enwe nne na nna anyị ikwu na ibe anyị ndị enyi ndị ọgọ ndị niile dị mma na adị mma ndị niile na-etiri uwe obi ọcha ndị niile fụrụ mmadụ ibe ha n'anya anyị na-atụ n'ụbọchị nke tata ihe ọma chekekwara ha ka nzu a ihe ọma ga-echekara anyị ka nzu a n'ụbọchị nke tata bụ Jenụwarị 1 ihe ọma chekekwara anyị ka nzu a na Jenụwarị 1 a ndị niile na-akwa ọya Chukwu bịa gwọọ ha ọrịa Chukwu bịa gwọọ ha ọrịa bịa gwọọ ha ọrịa na onye na-akwa ọrịa na obi ya na-adị ya mma na onye na-akwa ọrịa na afụ na arụ na-afụ ya ụfụ ka ọ na-afụ ya ka ọ na-afụ ndị na-enekwe na onye na-akwa ọrịa na-abụ ọnọ kata ọ dị ya ka akpọrọ ya asị ọ dị ya ka iwe na-ewekwa onye na-echekwa onye ọrịa ya bụ anyị na-arịọ Chukwu biko n'ụbọchị nke tata bịa mee ka onye ọrịa gbakee n'otu ọrịa mee ka onye ọrịa gbakee n'otu ọrịa ọ mekwara ndị ọ na-akpara nwa ọ na-akpara ha nwoke na-akpa ha na nwaanyị ọ mere ndị ọ na-akpara di ọ nwere ndị ọ na-akpara ụlọ ebe obibi ejighị ụlọ ebe obibi wee kparịa ha nke ukwuu ejighị ụlọ ebe obibi wee metọ ọfa ejighị ụlọ ebe obibi mee nwoke dị ka ọ bụrụ mmadụ mana mmadụ na-ebiriri nwanne ya wee topụta nke Chukwu biko do bịa mee ka ihe akwa ka ihe enwe ka ọ dara aka ha ka ha nwee ebe ka ha nwee ebe Chukwu biko bịakwa na ọ mere ndị ọ na-akpara dio ihe na-akpa ha bụ ka ha lụọ dio adịghị ka ibe na-agụ akpa o Chineke ana m arịọ doo ndoriko doo ka ijere mụrụtụ ị ga-esi emere ha ihe na-abụghị pụrụ ime ihe Chukwu ji eme gị mmadụ ama mmie ebere ọbụla Chukwu emere onwe ego eme ebere ha mere ha ebere ọ bụrụ amaghị eme ha ọ bụrụ aja agwaba ọ bụrụ na mmadụ ma ọ bụ mmụọ bụ ihe mere ha ji wee nọ na-anọfe oke mgbe ha kwesịrị ka ha lụọ di Chineke bịa mee ka anụ ndị ka ọ chekere ha n'ime ahụ ọfụ a ka anụ ndị chekere ha n'ime ahụ ọfụ a Chukwu bịakwa na ọ mere ndị ọ na-akpakwara nwaanyị o na ihe ha ji alụbe ya bụ na a naghị agba aka ete ịba maka na ejide ego ị na-ekwu ụmụ nwoke ndị aja alụbe nwaanyị Chineke ana m agụ ya ha n'ụfọ taa ka ha lụọ nwaanyị ka ha nwee ngwuru nke akafa ana m arịọ gị doo ọ bụrụ ego mere na ihe ka mere na ya ọ bụrụ na mmụọ tiri aka na ha mere na ya ọ bụrụ na mmadụ tiri aka o ji bụ na ha lụbe nwaanyị Chineke bịa mee ka ihe ọma chekere ha ka nzu a ka a mara ya kwesịrị ime ka ihe ọma chekere ha ka nzu a ka ha lụọ nwaanyị maka na nwoke lụọ nwaanyị ọ baa n'ibe na ọgaranya izu nwoke na-adaba ịnụ nwaanyị lụọ nwaanyị mara oke ịra lụọ nwaanyị mara ebe ịkwụ akwụ Chineke bịakwado ọrụ ndị ọ na-akpa na ego ya akwakọ ihe enwe onwe ndị nwere ego niile anwụcha mara udo nke mkpụrụ obi adịrọ ọkwa gị ji emekwa onye ọzọ ga-eme maka na ọ gbagaracha n'ebe niile onwe ihe o menwu ebere niile o jekọchara ya mana ọ gara aga ebe niile asị eji ebe dibia o jekọchara ya mana udo adịrọ ara eji ego egote udo bụ udo nke Chukwu na-enye Chukwu nye ha ya mmadụ dị n'ime mmadụ ọ dị ha n'ime gị nke a bụ orijinal onye nwere udo nwere ihe niile dị n'ụwa ọ bụrụ na ị nwere udo ihe ihuru nwa ego n'ụwa ma ị na-enwere udo o nwere ihe ị nwere n'ụwa Chineke bịa mee ka udo cheka na imirikiti ezinụlọ udo cheke n'isi ụmụ anyị udo cheke n'isi ụmụ anyị ndị ogologo bịakwana were nzu n'ụbọchị nke tata anyị na-aga ụfọdụ asị obugo Chukwu n'ime ahụ ọfụ anyị bara ihe a ekwekwara ka ụya ma ụmụ gị n'ime ara ekwekwara ka oke ọnwụ na mfụgba anyị ero ekwekwara ka ahụ ya ya anyị ekwekwara ka ndị ire anyị nara anyị ha anyị nwelu ekwekwara ka ndị ntị na-achafụ anyị anya dịka anyị na-agba n'uhie ụkwụ ọma niile eji ije n'uhie a ga-ejikọchakwa ya wee natakwa ndị niile asị nnọọ ga-asịkwa ụnụ baịbaị nyo unu ga-anatakwa ebe ọbụla unu si ije n'udo ndị na-anata ga-anatakwanụ n'udo ndị chọrọ ikpe ime akwamozu ga-akwụ ya n'udo ndị chọrọ ịgba nkwụ ga-agbụ ya n'udo ndị chọrọ ime ihe dị iche iche ndị chọrọ imepe ụlọ ndị chọrọ ichi echichi nke ọbụla onye tiri aka ọ chọrọ ime onye a ga-emekwu ya n'udo ma ọ bụrụ na onye ahụ a na-akwasa nke mmadụ ma ọ bụrụ na onye ahụ a na-eti ọgba aghara ma nke mmadụ ma ọ bụrụ na onye ahụ na-eti nsogbu na nke mmadụ ma ọ bụrụ na ọ na-abụ mmadụ mepebe ụlọ ha eje eweje ya poizin ma ọ bụrụ na ọ na-abụ mmadụ mepebe ụlọ ọ na-eje ebe ahụ ekpaghị nsị na acha ma ọ bụrụkwarị na onye ahụ na-etiso ezinụlọ mmadụ ọ bụrụkwarị na onye ahụ ekwere ka udo chi ebe mmadụ ọ bụrụkwarị na onye ahụ ekwekwarị ka nwa mmadụ lụọ di ọ bụrụkwarị na onye ahụ ekwe ka nwa mmadụ kpaa akụri akụ ọ bụrụkwarị na onye ahụ na-arụ ọbụ ka o were nsị na acha mebie nwa mmadụ ihe niile ahụ o mere mmadụ ihe niile onye mere mmadụ Chineke n'ime ara abụ ụgwọ ka a na-akwụ ebidogo ịkwụ ụgwọ ebidogo ịgba ụgwọ onye chefuo nke o mere ya echetara ya ọ bụrụ na onye ahụ echetara onye a na-agwa gị ọ bụrụ don George anyị na George si efuru don George ahụ
Don George a na George si maka na Don George onye akpatara onye ọbụla ji wee nụzie na-eme ka osisi ya onye ọbụla na-emezi onwezi onye ma onye bụ onye rụzie na-eme ma a sịrị anyị Don George a na George si ụna n'ihe nkwu ebidoghị George maka na nke ahụ a ga-enye bụ judgment o nwere onye ya na Chukwu ya kwụ one on one ya na Chineke abịa kwụrụ one on one a na-afụ Chukwu anya ma ọ bụ n'onu ya ma o metụ ya aka ọ mmadụ bụ Chukwu mmadụ ikpe nke anyị na-ekpe gị ka Chukwu na-ekpe gị maka na a gwara anyị ihe ọbụla eketọbara n'ụwa na ntụ ya ka esi ketọbakwa ya n'eluigwe nwa na-ekwu okwu ya maka ihe anyị ebidoghị George onye na-agwa gị Don George na-atụ asị anya George bago ihe a na George dị gị taa bụ ịmara nke onye mere nke ahụ i mere ka a na-ekwu okwu ya ọ ihe ahụ onye mere ka a na-ekwu okwu ya ịgwara anyị Don George na Don George ya bụ ihe onye arụrụ ala ji wee dise ndị onwe ya uburu onwe ya bụbu onwe ya n'ime ụlọ ụka were n'ime ụlọ ụka ebe ahụ sị anyị Don George mana eme ihe ị na-eme anyị na-asị o na anyị ebidogokwa ikpe asị na Chukwu ji ekpe ikpe onye ndị egbukwana Chukwu a ọ mmadụ bụ Chukwu afụrụ anya ọ nke aha ikwuru ka Chukwu na-ekwu okwu ya maka na o merụrụ ala mana o merụrụ ala o mere mma mana o mere mma mma na-akwụ ụgwọ mma njọ na-akwụ ụgwọ njọ anyị nwere azụ obuko ihe ọma dị iche iche anyị gụrụ n'ụfọdụ ụbọchị nke taa ataba arụ ọhụụ anyị na-azụ ihe ọma niile anyị ya mezukwere anyị ya mere anyị na-eke ya mere anyị n'ori eje na akara nkụ ya ebukwuna anyị eso onye anabakwa ya na ndụ ya n'o ya n'afọ onye sịrị ihe ọma dị anyị dị mma ihe ọma mere ya onye sịrị ajọ ihe ka ọ na-echere anyị ajọ ihe mekwa onye anyị gụrụ n'ọfọ okere ogboyi n'ọkwa ọfọ ọ bụrụ onye ọjị anyị gbara na ọjị anyị gbara tinye aka n'ime akpọpe ya ọjị anyị gbara ise kopụ ihe geeti a kopụ ihe a ọjị anyị gbara ise nke pụtara na anyị ga-eseta ihe ọma nwere afrịa na-arọ ọfụ a ọjị anyị awa ya ọjị anyị agba ọjị na-ese anyị na-asụrụ ọjị abụọ ọjị amara ọjị abụọ ọjị udo ọjị abụọ ọjị ọganihu ọjị abụọ ọjị ịfụnanya eji ana akara nke ya ga-ebulatakwa anyị esi ihe ọma ka anyị fụrụ n'ọjị a ihe ọma ka anyị kwuru n'ọjị a ihe ọma niile anyị kwugbere n'ọjị a ya mekwara na anyị ọbịa see ya maka ndị na-esi ngọ awa ọjị ụfọdụ a na-akwụ na onwe ihe ọjị na-ekwu mana ọjị a ka Igbo ji ekwu okwu ọjị a ka Igbo na-agọ ọjị a ka Igbo ji ikwu ihe ọbụla ha na-ekwu bụ ọjị a mana lee ya ebe a ekwuchi ya kịta onye asị ha ọ maka ewere ọtọ ọnụ mana ọ bụ na labụ ka o jere oje na labụ agwụ ya na onwụrụ goloria okwete ọnaba agwụ ya na onwụrụ sifilis okwete ya ntu ahụ na-eziokwu ọlaba ọna oje nọ na-eme ahabe sifilis igori ala ahịa mana anyị wozi ọjị na-agwa gị na ọjị na-ekwu okwu ị na-arụzi aba ị na-emezi imajin ọhịa batara anyị ji weta n'afọ ndị mma na ndị egere na ya na ọjị bịa taa n'ihe ọma ka ọ bụ ọjị akara yọpa ihu n'elu para kacha ụka research ya na ọya anyị abatara na arọ 2026 arọ echenjigo 2026 a ọ nọ na nọmba 2026 eke 26 ụzọ na-abụ ịma na anyị ga-enweta 13 o kwere okike 13 plus 13 is 26 o kwere okike ihe a bụ arọ onye ọbụla ga-enwetachi oke ya ka ọ bụ ihe a arọ onye ọbụla ga-enweta oke ya ka ọ bụ ọ nwere ụzọ ị ga-esi wee kee 26 ọ gara ịga aga ime ya tutututu ọ gara aga otu ọ bụla ime ya ụzọ na-abụ ọ gara aga oke onye ọbụla ya dịkwa ya rukwe ya aka oke onye ọbụla rukwe ya aka oke onye ọbụla rukwe onye ọbụla aka oke onye ọbụla rukwe onye ọbụla aka mana onye asị na oke nke ya erughị aka oke nke funarịkwa ya onye si ya mee ya mee ebe a ka nkwa